Nia bụ onye Enugu steeti ndị Nia na-agbata egwu ọfụma na o nwere egwu a na-akụ na vileji ha nya wee soro ha wee na-agba. Ọ sị m nne Nia gbaa egwu ebe a anyị etigbo onwe anyị na mkpu. Si oluo one day na o nwere ebe fa jere egwu wee luo nya wee gbasie egwu. One man wee pike no interest, very interested ịma onye nya bụ wee na-esoghelie nya wee nọgide wee nye chance ka o kwuo ife ọ chọrọ. O wee jụọ nya wee sị ya kedu ife ọ na-alụ, nya wee sị ya na o nwero, nya gụsị secondary school mana ndị befe nwere ego fa ga-eji wee zụ ya n'akwụkwọ. Nya wee solu ndị a wee na-agba egwu wee na-enweta obele ego. O wee sị ya ma ọ bụrụ na ya gbasie egwu ma na-akwụ ya ụgwọ. Nya sị ya mba, na agbasie egwu ife ọbụla fa datalụ plus nke akwụrụ fa ka fa wee bịa egwu eke nye onye ọbụla. This man wee sị ya na ya nwere bar ebe a na-ele mmanya, na ọ bụrụ na ọ ga-ekwe ka ọ bịa ebe afọ na-agbali ya egwu na ndị mmadụ na-abịa ebe afọ, in fact na ọ ga na-emeke a lot of money ebe afọ. Nya wee sị ya na ọ dụkwa mma o, mana ọ daa nke imeke a lot of money ama like ya maka na ya dụrọ sure ife nya ga-eme. Wee sị oke na ya ga na-akwụ ya 50k every month ka ọ bịa gbabali egwu ebe afọ. Nya wee sị anya chelu ka ya gwa ndị befa. Nya wee gwa mami ya na papi ya, ha wee sị oke na ọdụ mma. Nya wee jee ebe afọ wee gbabalụ dị ga ya egwu. Ọ sị bụ nne na the first day nya gbara egwu ebe afọ na so ego nya datagodula adata bụ 10,000 something. Ọ sị m ife agbasasị anya o. Nya wee were ego wee nakwulu mami ya tikete nya mkpuba afọ ọnụ ma papi ya na-eti. Ọ gbasa nke ya datara adata nke a ga-akwụ ya ma month end ya adọrọkwa na ya. Ọ sị m everyday ya na-adata ego bido bataba, ego bido nya ego ha funuru with parents ịgbagolu n'ime ọ sị m nye bidozie gotesie akwa kwabazie uniform ịmagolu match arịapụtasịa nnọọ ya na-agba egwu na-eme ọfụma. Na o nwere this guy na-abịa na bar oge ọbụla na ọ na-abịa. O wee fịa fụgha anya na-esogherie na-ayị ya sị ya biko ka anụ bịa. Ya wee sị ya na ife ya na-ebe bụ nya gbasie egwu n'ụwa gbata ezigbo ego ka welu wee banye school nya chọrọ ịnụ di. Ọ sị m this guy yọli ya gbogo, ọma nkwe ka aṅụ mmiri, ọma nkwe ka atọgbu iko, ọ na-etu ese ego na-ayị ya ka anụ bịa na ọ nọlụ na ba anụnwa na fa ga-emebisie obele nwa malụ mma o sikwa nke a ọ pụọ nke a. Ọ sị m nne ya bidozie daba ego dat na nyanata ife agbasasị ya mami anya. Mami ya wee sị ya na ya ka chọrọ ụmụ agbọghọbịa ndị ọzọ ga na-eso ya wee na-atụtụrụ ya ego maka na ya da atụ ụtasị ego niile a na-etu eduto nọọsụ ọsọ ya na-agbada egwu apịghọtago na-atụtụkwa ego na ndị mmadụ na-ezu ya oshi. Mami ya wee chọtara ụmụ agbọghọbịa na-abụ ọzọ na-esu ya eje fa na-atụtụrụ ego. Ọ sị m na the first day fa tụtụrụ ego na ife nya datara that day bụ 35k just ego eturu ya etu. Nya nye tikete mkpu tikete ka a gụsịala ego. Nya dasịsị afa ego nya kwelefa na nkwa kwa mbọsị fa abịa cheri ya fancha niile soro na-ejezi. Ọ sị m this guy continue na-ayị ya na ya ga-anụ ya na-ayị ya na a ga-anụ ya si ego one ka a na-akwụ ya ọkwa 50k ya ga-akwụbụ ya 100 ma ọ bụrụ na ya anụbịa ya kwelu ka anụbịa. Nye wele aka na ịgwa this man na ya chọrọ ọjụ, wele aka ekpe gwa this man na ya chọrọ ọjụ maka na ya na-afụ ego anya parents ya do happy gbamgbam fa na-eri fe fix everything ịgbagolo ego na-abata tiekwulu nke a na-akwụ ya. This man ji na ya gbaṅụ mmiri tọgbu iko luo one day ya gbasie egwu na-ana. This man usoro ya naba o wee lụọ gwaba mami ya na papi ya sagide fisi sasịa fisi that day ọ bịalụ fụ mami ya na papi ya nye ha 50k. Akụkọ mami ya na papi ya echenjikwe o sifa ma ihe a ka nwafa ga na-eme na ọnwaanya ka ọ bụ si oje na-ezukọ onwe ya na-eme nna na-eme ibi ọ ghọọ pastọ. Onye ketara parents ego fe bido gwa bịa okwu si nya nụbi ya. Nya wee gwa nwoke nya na emere ife a ya na-emelụ klọb dị manụ si anya anụkwana ya o nya anụ ya na nwoke a bụrụ ọgbadị na ọsọsọ nwaanyị ka ọ na-achụ na ọnụ ọnya na ọma ndo happy si ya na nwoke ọbụla ifo na klọb gị gbakwalụ na ịnụbịa na ọ ga na-abịakwa klọb steady. Ọ sị m nne
parents abido na convince nyafe ewelu na nwoke na-emebe a na-agwa ya maka na ọ chọrọ ka ya pụọ ya nọrọ na-agbali egwu maka na o mezi nwa people na-abịa na shop ya mago shop ya na-egwuru abalị ọ na-asụ asụ ndị ịgba ndị nna ịghọtara na so fa agbakọtana ya this man bido nyebekwa ya ego afọ o kwuru nyebe parents ego afọ ya wee kwelu this man wee bịa wee mee kie ya wee soro ya wee na o mesiri ego esi ya na ada ekwuzi okwu igba egwu nya kwelu parents asị ya nya malụ na ọlụgodi nya gbazina ya wee nọlụbie ọ sị bụ nne na this guy imitili asị nwaanyị ịgbago n'obere nwa ka manyitelu na amara ife ọbụla wee na-esie igbo nga iru gara ije a na-ekwunye mmụọ nke izizi mmụọ nke abụọ mmụọ nke ịtọ ya wee yọbịa wee si ya maka na ị ga-ada abazi ya aka ya mụsịra nwa nke ịbụọ obido titan be aka n'inye ego from titan ọ na-akawanye njọ ya ada egotenwuzi ife ndị ya na-egotenwu ya ebido misibe ebe a na-agba egwu ya ya na-enu ya n'ala ọlụwo ndị ọsi ya na ịma ala agba egwu mana ịma ka esi akpata ego parents gị sef ama ọ dị ka esi akpata ego na ya fọziala kedu ife ịgba ala ị na-eme bisaidi ịgba egwu asị gị na-eji egwu eje n'igwe egwu a na-enye mmadụ nri ya kpụpụtaghị ebe ị chọrọ ije na n'iyi olo kịta bịa malụdatị na ya mara ife ka a mụrụ nwa nke ịtọ kazie njọ ya wee kpọọ nya wee yọbịa si a biko mepeelu m shop ebe ịchọzi ka mgbe egwu mpụta ụtụtụ ka m na-apụ ka o nwee ebe ego ga-esi na-abata m aka sinsi na ị chọrọzi ị na-enye m ego etu isi wee promise na isi na ị ga-aspoil m mem na mem ibie mana kịta anụnwa na ị na-enyezi m ego si ya na ọ bụrụ ka ọ dị yesterday ka ọ dị today na ife na tight na family na ọmụtago ụmụ na-atọ o kwesịrị ịma na ya na-efe ide fa ncha niile a na-eme ya atụrụ ime nke ịnọ bubi ebusie mụọ ọsị m nne ya nọlụ nnọọ ka house help ọ pụziakwa abalị ọpụọ klọb kwa abalị ọpụọ klọb ọ na-ebugiri ụmụ nwaanyị ọsị m nne this man si ya na ya gwara ya agwa na o nwere ife megide ka this guy dobe ike ya n'ụlọ na nke a ama mme ọsị m ya bido gbalibe si na mmadụ pụọ ya na-ayụ ya mepeelụnụ m afịa aka esirenu parents ya ike parents enwere ifefa nwere ike ime ya na-edi ihe a dịketa ihe a na ya marọzi ife a ga-eme maka na ọ bịazi wezelie na-agwazi ya okwu ị na-agba egwu ka ife ịgbata n'egwu nna anyị bi ndị bego oji ego osikwa nke ọ pụọ nke a ya wee bidozie ọ pụọ na ya ma nza mbala na ya ma nza ụlọ na ya ma mme anything na enwere ike ime anything ya sikwere n'ihe ụmụ ya falie ya esietu nọlụo jesie bata mbala ụtụtụ kado afele ejiri nri n'abalị kado apụ ya ọsị ya sụọ kado ya kwụsị ime anything ojesie bọsị izizi batasi ọbụkwala egwuregwu babali ya mba ịmago na ọgbakọta mba bakọta ya eje mewekwe ojesie bọsị ịbụọ batakwa the same thing ojesie bọsị ịtọ bata bagide mba na ekwere mewu ọba n'enu ba na ya sị ọbụna ọ chọrọzi ya send anya home isaida na o mepelie shop ya nwee ife ya na-eme ọ chọọ ife ọzọ ya ga na-eme ọ hapụ anya eje gbakwa egwu na klọb dịga ịjụ ọ sị m ọkwana ya o wee kpọọ parents ya wee gwa parents ya wee sị na ife promise anyị na ide emezi na ọ bụ na ị chọrọ inyezi ego etu isi promise gị mepeelie shop still dị eju wee luo wonder wee jesie wee nata wee ka ya abalụ ya mba ịgbago na ụfọdụ ụmụ nwoke iwuo wobefa nwatakịrị wee bịafa nso ya ife ọ ga-akụ nwa afọ ọ dụzia ka nwa afọ merie ife ọ bịakwanye na nwunye ka ọ na-esele ọ hapụ nwunye kụba nwa o wee chi n'ịkụ nwa ifenu na ya na ya na-abụọ na-ese okwu na-aba mba ya wee gbajenu ka ya kụrụ nwunye ọsị m nwoke wee kụọ nya bullshit ma ife a na-akpọ kụọ nya beyond repair kwụsị anya na ya fụrụ ụzọ